ihe gbasara akwamozu nwoke na nwaanyị abụrụ ofu a ga-enwere ihe dị iche na nwoke na nwaanyị akwamozu ihe dị iche na nke be anyị bụ nwaanyị na-enwe ọnọdụ n'abụọ but di ụlọ be ka a na-anọ ọ na ka nwa ihe nwaanyị enwe ọdụ n'abụọ a na-akwa ebe nna ya na-akwa ebe di ya akwa ite ofe n'abụọ ka itinyere but be di ụlọ nwe ofe ite ofe ka a na-esi yes n'obodo mba ụtọ na onye na-akwa ozu akwa o nwere ihe dị iche ọ bụrụ na onye na-abịa abịa azụ na o nwere ụdị egwu a ga-ekuje akwa nwoke nwee egwu a ga-ekuje akwa nwaanyị mana ọ bụrụ ma ihe a na-eme eme as in terms of ego mmefu a na-akpọ expenditure ọ dịkwa nke ofu ife anyị na-akata kịta ọ bụrụ na nne ya nwụrụ ije tipụta mmanwụ ọzọ ebili mbarị ama mme eme ụmụ ihe ndị be anyị na-asọ asọ ma nwoke a ga-enwe ike itipụtara mmanwụ ọzọ ebili ọ gbagharịa na ire a gosikwa na ụmụ otu onye so etiri ya mkpu nwụrụ mana ama mmeri ya nwaanyị ịma nje akwa nwoke ma anyị akwa nwaanyị no matter how ọ bụrụ na nwaanyị a ga-eje nata ọda tupu eme ihe ọbụla tupu ị na-aka ozu ị ga-eje kọrọ ndị nwaanyị na nwa ha nwụrụ n'ụzọ pụrụ iche ma nke nwoke bụ ị ga-eji etu i siri chọọ ọ gaghị abụ n'etu ndị be nwaanyị siri chọọ ya ka nke nwoke ji dị iche na nke nwaanyị ọkụkọ awụ ọkụkọ kama na enwere ihe nwoke jiri pụọ iche na nwaanyị dịka o nwere ụdị egwu ya bụ iji ịkpọ ha ka eje ebe a na-akwa ozu ọ bụ na ozu nwaanyị ha sị na ha agaghị eje mana ọ bụrụ nke nwoke ọ nwee ihe ọ na-ahọ ihe dị iche erike maka na akwamozu nwoke bụzi ebe amụ nwoke ka a na-akwụ ya ozu ụmụnna na ozu ndị ikwu na ibe mana abata n'akwamozu nwaanyị a na-adịrị ebe onwere atụrụ mana ọsọ nganga na-abụ onye ịtọ ị na-akwa nwaanyị ebe amụ ya ị na-akwakwa ya ebe ọ nụrụ di ọ ka omenala Igbo kwụsị wee dị o nwere ihe ndị be anyị na-akpọ akwacha abịa ndị bụ ndị ụmụada ebe a nụrụ nwaanyị abịa ha eniche ozu emere omenala ihe a na-eme emecha anya unu mee nye otu o si wee dabata na mmụọ agwete unu mete ha mma ewee kuru ozu ha kuru ozu ha wee nababa ha jekwatọpụ ọ bụrụ na ụmụada ahụ unu meti unu emetara ha mma ha ekuru ozu ahụ ịkwabeghị nna gị ịkwabeghị nne onye akwabere nne ya nwere ndị na-amaghị ebe ikuru ozu ka anyị ghara ime aka n'elu gịnị bụ ikuru ozu ikuru ozu bụ ọ bụrụ na dịka na abịa n'ebe a nụrụ nwaanyị o nwegasịrị ụmụ omenala unu ya emerụ ndị bụ ndị ada ndị nwanne nwaanyị a ebe mesie alụfanya esie elufa nni mee ha obi aṅụrị nye ha mmiri na mmanya ha ya aṅụ ọ dị ha metie ọ dị ha mma mesịa ụmụ omenala niile dịka omenala Igbo si wee dị ewee sị na anyị ekuru ozu nwaada anyị bụ nwanne ha nwaanyị ihe ọ pụtara bụ na nwanne ha nwaanyị anachighakwa azụ na be nne ya dịka ụzọ dịka omenala ọ bụ ndị oyibo anyị asị nọ simbụl na ọ bụrụ na ha ebukwa ozu anaba so ha nakwabe ha emekwa ihe omenala kọkwara ndị ụmụnne ha na ndị ada ndị na-abịa nwụrụ na nwanne ha nwaanyị nwụkwọrọ na ndị ụmụ nwa di ya na ha na ndị ebe nụrụ nwanne ha nwaanyị mere ofuma were kwari nwanne ha ugwu nke kwesịrị ekwesị so ihe niile a bụ ihe dị na omenala Igbo anyị mere anyị ji bụrụ Igbo mere anyị ji pụ iche na ndị ọzọ